isi afọ nge n'anya bụrụ ofu ọbụrụ ịbụ ebe n'ogbe a niile ide akarị last onye tita onye kụọ gị ịchansị ya ite na-atọ m ịma na onye na-eme ka m na-eme ka m na-akpọ ezigbo ọyị m kwuru onye na-eghe anya oche na ebu angels from heaven ya ọ dịka ebu mmụọ ozi si n'eluigwe gbadata ọnwa ha na ibu akpọ n'ime onwe gị na ibugodo ezigbo akpọ nke bụ eziokwu ihe gbasara gị na ahụ ma akpọta owu otobe ọbịa sadọ dị nke akpị ọ dị ka akpịzi ịma na ọwụ maka m na-eme ngwa gị na-emekasị ihe a na-abịa m na-awụ m n'isi na-awụ m akpọta oyi anwụ ga na-acha otu a mụ na gị fụrụ ozugbo oyi awụọ m na-arụ amazi m ihe m ga-akpọ ya akpọ ote gị iji agwa m ife ọda dị mma ịgbaba m aka ọma ndị mma onye na-agụ egwusi nsị ka nsi kwesị gị a ka m na-enekwa gị anya ihe m na-anya bụ mgbe ọbụla ga na-ekwu ọ dịrọ mma ka ihe m ya ebe a kịta nwe onye n'ebe a ịta ọnụ azụgo enweghị isi ịchịgharị azụ kịta na anyị nche niile anyị na-agba mara ihe anyị na-eme onwe anyị mana amarọ m ekwutere okwu ya mere sọnha mere ka a ga-asị na ọ da atọ ụtọ mana imekwa ife a kịta ya ara achọtakwa ọ na-atọkwa m nwa ọ dị mma ka anyị na-ebe onwe na ebe akwa na otu akwa ozugbo anyị mee ife anyị chọrọ ime mba hapụ ihe echi ya mgbe ọ na-echi mgbe ọ bụ na-echi ịma ihe gbasara echi ya echikwa esikwa na echi esikwa ọ dịzị ka na-aka aka ụmụazị na-eme ife akịta ọ na-akpa m onwe egwu ka atụrụ aka ama ibe udodo ebe ka ị na-ejezi ana m eche enyi m nwoke Saka ọ sị m chere ya ebe a o jere akwụ ihe sị m nụrụ ebe a chere ọnya ka m na-eche Amaka nne na ị mara mma ịmụ aka mụkọra bụ nnekọta gị mgbe ụfọdụ ọ dị nke ọ suru ụtara suru ya na arụ gị nnọọ abụ biko ya bụ ihe ahụ m na-agwagwo uru kemgbe eri ụwa biko si nye kwetenụ m ọ ya dịkwana mụ na gị mma isi n'ikwetego bịa ifu gị ihe ma ihe ọ bụzi kịta ewerego m ofu okwute wee gbuo nnụnụ na-abụ otu ụwa nke a dị ebe ọ bụ na Saka na nwanne m nwaanyị na-eme na-adị na mma beta akwa na Amaka na-adị na mma ọ bụrụ dakọ amakọ ka nye gị ezigbo afa beta akwa na Amaka ịma ihe ọ bụ pịma ihe udodo n'ibu gị na udo adịgo na ndụ mụ na gị na-adị ọ mkpọrọ gị pụọ apụọ ka ọ mkpọrọ gị bata abata ikikere nke ịchọ echi ama ibe ama ibi oke kwere ka m were ụtara ka m tụrụ na ahụ gị na-eti n'ọnụ mgbe ha ya adị ana m ezigbo ugwu ka Saka sị m na ebe a chere otu ọkụkọ Igbo ekwensu ogunu na-abụ ọkụ tata ọkụta m ga-akọrọkọ ya unu ịgotago so abịara m na shọpụ gị ụbọchị a nwa bụ mimi ọkwa onye mbụ mimi nnọọ ụmụ okorobịa na-atụ ụjọ n'obodo a mebe na shọpụ gị wesi n'ime ndesi m afịa ya ịkọzie elu m nụ ịkọ ekwensu akpụ na-abụ ọkụ tata mmelesị gị ọkụta m ga-elesị gị Mimi ọ gịnị ka a na-akpọ gị enweghị ga-emenwuni fere a na-eme gị masị bụ nwaanyị jos na-ezuzugharị n'obodo niile na-ere onwe gị ofe emie ofekwa nya krifipu ọchaka ọmaka Chinasa sị na ebe a biko kwụsịka mkpuchi ọkwa gị ọchaka ọmaka ụbọchị
ime ya ji gbago nkịta ihe ji gbago nkịta iwu maka na taa ife obi ji ewu m sọsọ aṅụrị taa Saka mere m n'obi ahụ na-aga ịghọtago ya ka m ji kpọchi ha bụ nkechi ịghọtago maka ụbọchị ọzọ ya eji ekwu maka ụbọchị ọzọ ọkwụ sọsọpụsa m n'ụzọ ọsụsọ dara kụbịa ka ike o ụmụnna ekene m unu emere zukwa dịka m na nzuzo ịma na ọnya afọ gara aga ka ekwuru anyị chi mgbe ebe a kịta onye nke a na-asa aka onye nke a na-asa aka sinye m ego m ka m na-ekwu okwu ya maazị ka ihe na-akọdo ihe a ị gaghị na-ekwu okwu ya enwekwe mgbe m jiri anya m na-awa ọhụ ya ka ihe na-akọdo ya ndị ahụ bịara n'ụlọ gị bute ego ha aja ego gị ka ihe na-akọ ihe a chere mmadụ na-abụ anyere ego ekwu na menye ohe ego emekwara mgbe ha jiri bute ego ebe a dọwasị n'ọgụ ma bụ iri ego ka ihe na-akọdo ihe a mmadụ anọkwa n'ụlọ ekwu mba mmụọ nọ n'ụlọ ma bewe ebe a achara ka njugode gị ị na-akọwa na mụ na ichu efili jere ịnata ego ka ụmụnna ji rụọ ọrụ obodo anyị ozi ndị iberibe onye maka ị na-akọwa ajụjụ ka o jiri zaa anya jụọ anya ahịa maka ị na-akọwa ihe na-ekwukwe ewu mmadụ na-agba ahụ jereta ya bụ ego ha bụrụ otu ha si nata ha bụ ego ha ji kwesị ụta akwụghachi ụgwọ aka na ụkwụ madụrụkwa ya ọ bụrụ na ha natara ego deme n'ụlọ ka ha ga-eri ya ọ gbasarụkwa ọ dị mma enweghị ụmụnna tiji ego n'oge a ga-anọ n'ụlọ ewu amụ n'ọmụ eme ya ọhịa alatọtọ ka nụ na o doro m anya n'ihe ọbụla gbasara ego o doro m anya being the elder of the family ka na-esi etu ya ka a ga-emezi anyị ga-amazi ihe a ga-eme dị mmanụ ka a mụrụ otu a ga-esi wee mee ya ọ gaa n'anya ya n'anya ebubedike anụgo m ife ikwu okenye a na-anọ n'ụlọ atụrụ amụọ n'ọgbụrị ma ebunu amụọ n'ọgbụrị so na-ekwu okwu ya ewu ego m si jee weta m ego m ka m chọrọ a na-akwana m ego m ka m na-ekwu okwu ya a na-ana mbe maazị ka ihe na-akọdo ihe Saka onye nsari enwe kepụkepụ ọfụ dabata n'obodo a anyị kwesịrị ka anyị kpọnye ụmụagụ tata ka je were ife ọma anya Saka okwu ọgba nwanne okwu agbago na ewujọkwu ya a na-ekwu nke ewujọrọ ewujọkwu isi gị Saka kezi ọgịnị mezi na tata ka nna m enyi ụkwụ m n'azụ na-enye m ego ka nje nkwọ Nnewi jegote ọgba tumtum ọfụ afọ na ija mmeso n'echi ka hapụ iche echi na-aka mma n'anya akọsa ife anyị na-akọ tata ka sị na anyị akpọnye na echi n'ụtụtụ echi mana asị na dịman si Abuja wee dabata obodo a wee dabata ụmụagụ anyị kwesịrị ka anyị jee nachasị ya aka wee dịrị onwe anyị mma akwa ịghọtago echi kịta ofe n'ihe mana ọ bụ na anyị ejero obukọrọ ife anyị kwesịrị inweta wee narie ịghọta nwere ka ọ ya dị sị kwesịrị ịgago na ngwa ọ bụ na ịma nga oto ndo Saka ka anyị jee Saka na Saka aka m iso uje ife a mana mụnwa ya kịta anaghị na afọ na ya amapụ ụmụ eke tata maka ife a ngwara ụnụ ụnyaahụ ị na-akọzikwa ka ikpu ogiri n'ọnwụ na bido akwa ibidokwa eche na ikwuchara ife anyị ahụ ihe mere n'ụbụ na ọbụla ife dị njọ ịghọta Saka mụ amụgodi na ịma apịa mgbe niile dị n'ụmụagụ Saka menwuri elu ịghọta
ịbata n'ogbe ihe niile a na-eme saka manye di ọsara ọkụ saka banye ụmụagụ ọsara ọkụ nwoke m chelu ịma ebe m na-agwa gị bụ na onye nwụjọ gị n'ụmụagụ ewuju ya ịghọta jee bata ịgwa ya ka o si adị saka ime nwere enu aghọtago m ife nne anụgo m ihe unu mana abịa n'akwụkwọ mkpughe anyị unu na-akọ pitipiti mana kite akwa ị na-akọ pitipiti maka nwoke mkpojuo nsị ọnụ ị na-akọ pitipiti abịa n'akwụkwọ mkpughe anyị kite akwa na-akọ pitipiti zuzukwu ebe a kite akwa achọrọ ka iwere ego a jebe nnọọ Nnewi jezụta ụgbọala jezụta ọgba tum tum ị ga-adị n'anya akọkwa ndị ụmụ nwaanyị na-anya na nsọ anụtọ ndị a ndị nwoke n'anya nke ndị kara aka buru ya nna ọ ga-adịme ọ ga-adịme ọkwa na-atawụtawụ ọnwa ọgaranya ka ebu nwa agụ ada ata afịfịa ala mme ka nwa agụ na-eri enugo jewe kịta okenye nna m anya onwe chọrọ si ya na m jebere nkwụọ mmiri ka ndị mozili jee bata ka eriwe nkwụ nsogbu agụ ka ndị da ọ dị m n'ọkụ agụ na ọmụmụ gị ma pikanto nke ọbụla ọ na-aza onwe ihe gbasara m ya ife obi ọgba tutu ọfụ ọ gbasara m ụna ka nna nọ na ihe na-agwa gị bụ na ọ bụ na ịmacha enyi ọfụma ịmalụ na enyi ọ naghị enekwa enyi na-ata nsị taa ma ajị taa ma ike onwe nke ọ na-ezere n'ọnya ahụ ịbịa enyi bụ ọgba na ọ na-ata gị afọ ọ na-ata ma gị ma ezinụlọ ya ọkwa ihe nji agwala gị ahụ mma kwụ ụgwọ a mana ndị obodo ya fụrụ ụmụnna ya anọ dị ya ifuru enyi ihe ọ sọrọ ya mee aga m akwụ ụgwọ ị gaghị akwụ ụgwọ ma ejighị m ego ọ dị mma emekwa na ụmụnna sị na ha ekpebigo na mụ na ichie Ofili ga-enyerịrị ha ego a ndị omekome na-apụrụ anya chigara gịnị afọ a jụọ na ndị ụmụnna njụ biko bịa nna anyị echekwa nnọọ ndị ụmụnna azi gị na ichie Ofili ka unu ji anakọta ya ego anụ akwa ha ziri anyị abịarụzie na nzukọ ụfọdụ n'ime ha sị na mụ na ichie Ofili buruzire ga jee ezu ha ka anyị sọsọ anyị rie ihe n'ụkwụ amụ ụdị akọ mmadụ na-ama n'ụfọ biko kedu ụdị akọ ndị a na-akọ ife a Chineke na-agba anata ndị obi ọjọọ isiokwu nna anyị ihe nna ajụ biko gịnị ka anyị eketa maka ebe a na-ahọrọ m ihe anyị na-akpa ya n'ogbu amakwa nke m na-eme eme ihe niile gbagbujuru m anya nwoke ife ọkọchị akọrọ udu mmiri o papa ịma na olu ebe iyi ekwu okwu ụfọdụ iyi ekwu okwu ma anyị bata akpa n'ụlọ ebe a ihe Mike Tyson ma ife na-achọ ịgba akịta ọbụla onye na-awị ala ọ na-awị n'ilo mana ọ wịara ala bata n'ụlọ mgbe okwu agwa m onye ọrụ m nwekwusigo ịmadụ ife ka ọ nọ m na-eme ike agwụgo m isi na-agbazi m Korimo ụwa ịmafe m elu o nwere ọrụ m etinye gị ịrụ ọrụ arụta ya ọfụma m enye gị ego jekọ moto na-akwaka ibe ụgbọala ọhụrụ n'obodo a ụgbọala ọhụrụ ejini ikwom n'azụ ejini ikwom n'azụ ka ọ bụgide ihe adọsa n'ụsọ a ga-enwe ọṅụ ya a ga-enwe ọṅụ papa bido ebe papa ya dị ebe a papa ka anyị rie okwu bido ebe ka anyị rie okwu ama m ife mmụrụ na-abịa nke bụ nke a onwe ihe ga-eme ka ire ala ị ga-ere ala
Igeria. Asị mụ na-enye na m Igeria. ka isi juru meju ebe a ka mmalị ife na-eme unu etinyekwana m nsogbu na nke ụmụnna bụ mebu Nna anyị a na-agwara gị na-efe n'isi ya na ụmụnna dị ka jụrụ ha ma ihe ha ga-eme n'ala ha ga-agbara nkịtị ebe ka ha chere unu ga-esi weta gị na ichie Nnaka ga-esi weta ego unu eji kwụ ụgwọ niile a na-agwa gị ugbu a na-efe n'isi ị ga-enwe ndidi wetuo ahụ ihe ya dị mma ife ya dị mma adụgo mma maka amaghị m ife m na-eme anaghị na mamafe ihe nlenya na ụlọego mmiri ka ndọta ebe mmiri ụlọ emego n'ụwa akpụ mmiri n'ọnọ si mmasị ya mma na ha agwa gị na-efe n'isi kpakakpakakpa enweghị ala ọwụ na ị na-eri ile nke ịchọ ka obere mee obere ọ ga-efeti n'elu ọ ga-arụkwa ụlọ nna ya ere ala anaghị agwa gị ha na-edufu gị ị ga-ere ala ị ga-ahapụ ala ị ga-ere ala ị ga-ere ịba iwu nwoke chee echiche ime ha isi na ụmụ nwaanyị ekwuara na-ekwu okwu ụmụ nwaanyị anaghị etinye ọnụ n'okwu a anyị etinye ihe na nke a ngwa nọdụ unu kpasịa nkata unu malife obele bụ nwoke ka ụmụ nwoke anyị mara ka anyị si eme nwoke maka ha si aga ụmụ nwoke anyị maka anyị si aga ọ bụrụ unu bịa n'ebe a nọrọ abịa n'ime ọnụ chọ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 
akọlọ ya ọzọ na. Ọkọ na abụọ nnu ndị osi. Egwe na abụọ ndị osi. Nnu m n'ebe nnu dọwara ego a bụ na eje bije maazị enyi. Nnu buru ego jedebe n'ụlọ ọnụ. Nnu chọrọ ime ego a. Nnu ndị osi. Ọ ga-aga ọfanye eme ndị ihe kpọtakịrị arapụkwu gị. Onye ụsụ ka ịbụ lele ka nnụ na uche megosi onwe unu buru ego rie buru ego so unu efe na ka apịa ọkụ ọgụ ofe ọgbọ gị oge m ga-alụdụ ala ọpịa gị ofe ọgbọ ga-alụdụ ala maka onye mbụ akwana emere maka onye mbụ n'ikwuru okwu na-adị na mmehie emechara m ụbọchị ahụ gị na Osinachi na afụri ọnụ. Achọrọ m ịgwọ ụmụ Osinachi ka o si wee dere m achọrọ m ikpughere ya akwụkwọ nsọ akwụkwọ mkpughe kọrịa ka o si dụrụ m iwe kọọrọ m iwe si Osinachi ya waa ya ka ọ nọwazie m aka m na-agwa ya aka m mepere akwụkwọ ya isi Osinachi ya waa isiri m biko baby asụka biko ị na-ayọ m biko mana ụbọchị a gị na Osinachi na afịrị ọnụ ihe ha biko ka mmeri ga-ebere maka na obi m nsọ nsọ ka mmeri ga-ebere mana ụbọchị ọzọ gị na ọkụkọ igwebe gị nya Osinachi mbọsị gị na-eme abụ ga-eji uwe na-afịtọgharị ọnụ na-asịtọgharị n'obodo abụrụ m agụ ma nwanne m nwoke na-asa m na asa mere wee unu wee jiri anyị wee kọọ akụkọ ọjọọ ọzọ nnukwu ya eme gị ife maka mgbasa ụnụ na-akọgọ dị 2 times 1 ọkwa 2 ịghọtago nya arapụ gị ka arapụ gị si ebe kwụsị wanye onye ara mana anyị ka ya enwe anyị ga-enwe n'oge Mama Kosi. Mama Kosi. Nneoma. Nai. Hey. Ayola mo.
agwọ dị n'aka ya ụmụnna si pagidere na mụ na-echi ofe ga-enyerịrị ya ana m anya ị na-achọ ịkọwatara m na ndị mmụọ na-akasịrị na iwu bụ na gị na-eshi ofiri ya kwụ ụgwọ ego afọ efu tụmadị nke ahụ a na-akpọ Maazị Dike Maazị Dike si na mụ na ofili zuru ego bụ ugbo ka anyị rie o kwugidere ihe ahụ ọ bụ ma bịa akịpa ma menye ya mba anyị bido ọgụ nna anyị metọrọzi nke anyị mee mana ike ejere ọnụ ka gị na Maazị Dike ojikwa oge ukwu ka ọ bụrụ nke mma akọ mana okwefu ofe ihe mma okwefu ndị mmụ na ụna Chineke ama ngwa ya akala ha na omume ala mere dịka ọmụ na gị n'obodo a rapịa si ihe a na-akpatara ka nwụrụ ya bụ ọnwụ okwefu nke a anyị akpata ka nwụrụ ya gbaa dị m na anyị akpata ka nwụrụ ya sị na ọnwụ gwa gị bịa ka irie nri ya ka iri ugwu na-agbalọrọ ụta m iri bụrụ ezigbo dị m ọma ya ka irie nri ọ dịkwa mma ọ gịnị na-emezi abalị ịbụọ agago na-eje nke abalị ịtọ afụbara m Saka ijekwa mbefa Saka nụrụ ya kpụkwuo ya n'ekwentị ya ada aga ọ gịnị na-eme ọ dịkwa mma ji aka ọ kparago Saka mba ama m n'aka ama mkpọnwụ Saka na onwe Saka bụgodị anụ na onwe ya Saka bụ anụ na onwe ya na ọ bụrụ ife eji agwa anụ mana udo dị ihe mma bụ etere ụgba etere ose Saka ga-abatarịrị udo dị mana otu ndụ ka njikene gị abalị ịtọ kịta ifebere Saka o nwere ka obi si eme gị mana isi atụrụ gị bido hapụ ya maka nke a nwa ifeme Saka ọ bịa akụ na Saka abasa kedu ife ị na-ekwuzi nwere ifeme Saka Saka mụ a na-agwagote gị na mụ a ga-abefa ọ nọrọ ya gụwa gosi mana Saka bụ onye ọrụ ibubu n'obi na ije ebe a ka ị nweta ya abalị ịtọ kịta akpụkọ m ekwentị ya ada aga isi m na onwere ife na-eme Saka ka m gwa gị eziokwu maka chika nna agwa gị ịbụ onye mbụ eburu onye mbụ onye ife ọzọ ọbụla ụbọchị awa Saka sịrị na o nwere ebe ọ na-eje akwa ọyọ ọgịda ododo ndoriko na nke soro eje ebe ahụ mana ekwere mana pita agwa ka esi aka ụdị aka ọkwa anyị ncha na mbọsị ahụ bụ na mụ nwa ya eji ụmụ eke mbọsị ahụ si na m eji ụmụ eke ka Saka pụtakwara sịkwa na ya nwere ejekwa ị na-eji ụmụ eke ka echechala ụmụ eke kedu ife ichepụtara ife njeta na ụmụ eke nwụrụ gbasa nwa m ife nchọta ụmụ eke ihe chụkwa ka ị mara ewere ihe ọzọ ọ bụrụ na Saka nwa ọgba ịgbakwa ịmara anyị onwego ọgba ọzọ na-agwakọ ewere ihe ọzọ bụ ogwe ka o si wee dị nwanne ọ dịbago nke ahụ ọ dịbago mana ọ maka nke Saka bute onwe ka na-agwa gị ogwe ka o si wee dị ebe Saka dị nwanne mana ọ dịbago ogwe ihe nji ekwu nwere ife na-eme Saka ebe ọ batara ọ na-asara ọkụ ihe nji ekwukwu ebe nwa gwụbe nke anyị ịghọtago ama m na ọ bụ eziokwu ọ dịrọ n'akwụkwọ mkpughe anyị na ụkwa ka o ga-esi wee dị ọ dịrị gaba nke ahụ bụ eziokwu uche gị dị ọka nje ekwu na onwere ọmụmụ ịghọtago ka anyị si ese kọmwa enyikwa m n'azụ ọzọkwa ya onye kwa enyikwa m n'azụ bego ọ gara gị o nwere ife mere na ịghọta ife na-agwa gị ife akịta ejere m na nke Sakafa wee ruo ebe ọ bụrụ na Saka nọrọ ya kemgbe abalị ịtọ kịta anya m afụbere Saka nke anyị ị ma na akwara m ya n'igwe ekwentị ya na-agara aga enyekwa m n'azụ a sị nka m mara ọ dịkwa mma ji okwu Saka nke anyị gbuogbuonu o nwere ebe ọ gwaghị ọ na-eje nke dị ka ibe ya bụ na ọ gwa m na ọ na-eje akwa ife na-eje na mmadụ kpọrọ ya oku na o nwere ọrụ ọ chọrọ ije ebe anwa ụbọchị anwa ọ sịkwa m na m ga-eso eje mana a sịrị m ya mba ọ bụ
bụ ụbọchị ahụ ka ị na-eme ego isi m jee nkwọ Nnewi jee gote ọgba tum tum esorozi m wee jee kemgbe awa wee ruo kịta ejibe m mkpụrụ anya m na-abụ wee fesa afụbeghị anya abalị ọ dịkwa mma ji obu oyibe nsị ka ngwa nego Ka je n'ọtụ ka anyị mara ife na-eme. Ka je n'ọtụ ka anyị mara ife na-eme. Ọtụmakpọ ụbọchị ọma ekwekwe na ụbọchị adịla anyị ọtụmakpọ nke abụọ ọjị njikwa bịa n'iru eji m ọjị anụ bịa n'iru enyi nwa m nwoke a na-akpọ Saka nwa nwoke na-achọ ya eri ụbọchị 3 ọ na-eji na be na-achọ ya ma ọ fụbere nsị na ọgị nwa bụ ya agba m nke bụ eziokwu ka anyị mara nke na-eme ya ka m ji wee jụọ ji ọtụmakpọ ama na ikwu na-ekwusigo ọbara tụrụ egwu dibịa mgbe n'olu na omume enyi kwam n'azụ enyi ka ezi ife ọ gịnị Peter Agba nnukwu ife mmebi n'obodo enyi kwagodi m okwu gwa m okwu achọrọ m ịma ife ị na-ekwu mmanụ wufuru o ji oke osisi kwụ akwụ si n'ukwu buholu daa Peter Agba Saka nwụrụgo Peter Agba nwayọ were nwayọ akaebe aga m n'azụ maka gịnị ike nka m na-adị papa mafe merụ kedu egwu ya ọtụmakpọ akwụkwọ m onye gburu ya ka m ife ọgba mmụọ ngụ papa ịma ife ikele jụta egwu ya papa nọ adị were nwayọ ka amara ife ahụ eme ife a gwagere ntị ebe a maka Chineke onye wụgharị ebe a igwe n'afọ ọfụ onye mmekata nyoo m ebe onye furu mkpụrụ anya maka Chineke mme onye ahụ ibe m ga-eme ya ego nna m ibu ulu ka a na-asị gị bughachite ọzọ ị na-akọ ka ibe mechọọ ụna maka na igwu mmadụ ji na aja adị n'akwụkwọ gịnị mkpughe anyị ịmana uche fadịrị ụna ebe na-ekwu ibe a uche unu dị ya o maka chuchu unu dị ya otondo were ụtalị a chọọ onye a na-akpọ Chinasa ka ọ na-apịa nna ya akwa ifere ihe a mere ebe a mmekọta n'ihe n'ọnụ mmadụ echi ejie m adọkasịa a na-ekwu ya na-ekwu ya bụ maka ụbọchị ọzọ a na-ekwu ya maka ụbọchị ọzọ na ka ịwọta ebe a kịta n'iwe ebe a
papa ife nna ha anụfụ na ịchọrọ ile ana ịchọrọ ile ana na ị ga-ekwu ka ife ma na nnekwu na-erughere ihe ganwu nke nnekwu ma na-ekwu n'etiti m gekwa ife na ha emekịta ọ naghị enwe kepụ nna ha anụ na gịnị mere n'ihi na chi ile ana nwanne m nwoke gịnị mere ọhụ nke gụnụ ime maka ibido n'ife mmeji amaghọla n'unye esi eju mara m ụla bido nwa aghọla papa nna ihe amara m ụla ọha dị ife na-ekwuga nọ gee ntị anaghị ile ya na nwanne nwoke ọhọzi nke pụtara mụ na mmadụ eji ịdụ aka n'ọnụ na ịmara ife ị na-eme atụmngụgo ile na nnọọ lee ala ịmara ife ị na-eme ị na-eme ngwa ngwa gị na maazị enyi na na-eme maka nwoke ahụ ịma na ọ jọkarịrị gị nwa na njọ tiwuo nkakwụ n'isi ọ kpatụta gị aka ịbata n'unye a ị na-eke ka oti ọkpọ ịpụọ ịfụ maazị enyi ịghọọ na nwụrụ m ede ukwu anyị ekwekwozi ukwu a na-agba akịta ị na-efe isi gbagbagbagbagba lee a na nnọọ ụma ife onyade na je kapịa ife ọnụ ọwụlụ okwu ụlụ nke m na nnukwu ife m na-ekwu ikwuchego aka m na-ekwu na-ekwunu na ikwuru okwu ka ị na-acha mmemme okwu nkịtị sọsọ okwu ka ị kwuru wee na-acha mmemme nyahụ nzuo gị ya amam ka ị ya adịzi nzuo gị ofe amam ka ị ya adị ana m fe enyo ya ana m enyo ya ifere adị emekwe afọ m nọọ nkịtị ị na-anọzi nkịtị chifo ịnọdụ idom ọbịa idom mana amaghị m ihe mma na-eme ana m nnọkọta inyewe m nzi ọna ọmụnwa melifa maka adị m ekweteghị m na ọmụnwa ya ewepụta dị ka ya nne ka isi acha ịfọrọ ka nsị acha ịfọrọ ka nwanne gị nwaanyị nne gị ihe ya dị mma ụtụtụ ndupụta ya ebe egosi nga na igwu ana ngwu ana bịa dị gị mma n'ahụ igwugide ana oche jiri na-egbuwe m ana ọnyanwa maka afọ m na ị na-anọzi nkịtị igwu ana afụgo m na ị na ha achakasị onye kwa ife a ejira na-abịa ugbu ahụ maazị ihe ọ na-abịa ife onye ebe ọzọ na-ebe ebe a pesa Ichi anọkwa ya ichi ofili onye nọ n'ụlọ a ichi ofili anụ gbanata ichi ofili ọmụra gị n'obodo a mma emesịa gị ife n'obodo a ọgụrụ papa ya ka ị ga-agwụ ga-akọ ka ị na-eme ife a ka m na-ebe onwe m ị ga-abịa ka ị ga ọgbụ ka ị ga-akọ ịgakọ ihe a ndị ọrụ nọ n'ọrụ ọrụ ya however ike adọghọ ndo biko nwe ebe m na-eje isi gịnị ha ma akọ na ihe akọ na nwa na nwa ka ịchọ ka m bunye ọgwụ mba ahụ chelu ememe ife ọjọọ na m mụtara wee dị ka ya ememe ife ọjọọ gị ga-wuli aga kọọ kịta mmemme isi m na ihe akọ anwa awana ọ dị mma ifuli a niile ị na-eme ọ na ịkarịgo oge nnọrọ nwaanyị na ịkago nka aka masị gị na ụmụaka gị ya emetụcha gị ihe ọ bụrụ ọgwụ olekwere ụta ngwara ya ka ọ ya dị na ị ga wuli ya ị ga ka ọnụ ugwu nwaanyị si na m anya akọ nye m efedo ife ụmụ ya nna afọ na pranya gị na memi nwa be enyi na ya ife aka ihe ala na-amegharị na-egotu ntị asịrị ife aka asị bata n'ihi ya abata mụ mfe na-achụ ị na-amegharị na-egotu mụ na ihe ada na-enwe aṅụrụ na mụ na nwa maazị enyi n'anya ka ife a na-emeghị ka ama nọ ya ha nata mgbokwukwa isi ebe a mgbokwukwu isi a na-ekwu nya ịma onye bụ maazị enyi gụnụ onye ka ọwụ ịma enyi o jide gị ịmana ihe eme ọ pịtịcha ịfụrụta nna onweghị enyi eme ọnụ papa nọ na mdo nọ na enyi alụghị aka ị na-anụkwa dewolu ya
abụghị ọnọchịchị enwefe bịa ka anyị nọrọ nkịtị azụ ụbọchị nwunye ya bata ị na-agbọghọ ị na-akwụkwọ ka elu n'ala ha onye ala bịa ka anyị nọrọ n'ụlọ ọkwa ndị a afọ ajụọ nwoke a ọkarị gị na ndị obodo ezigbo dị n'ọnụ enwekwa m akụkụ onugbucha gị ebe niile na-ekwa n'anya n'ụwa afọ ajụọ nwoke ahụ enyi ọma ndịrị gị na ezinụlọ gị mma ọhụrụkwa ya dịrị ya na ezinụlọ ya ma ya ma ụmụ ya kedu ihe anyị mere maazị enyi kedu ihe ezinụlọ m mere maazị enyi ndo ọ ya adịghị mma o adịghị mma Lleva. ¡Chima! Kusema nwa anarigo nye iwagon inarigo mana anyị ga-enwe Osinachi mbe gwa gị na mụ bụ ime na ụmụ agụ mba gị na mụ bụ nwa enyi kwọ m n'azụ one afọ ụmụ agụ ịghọtago agwọ ife obi gwụrụ brifuru m gbawa ọsọ ebe ọ brifuru m na-agụkwa gbawa ọsọ maka ebe ọ na-efu m gbawa ọsọ maka ịgbachacha na-agbagodi ọsọ maka ị na-agba ị ga-egwuru ụkwụ gị ịmatago ị ga-aga ụkwụ gị chenwu n'aka ị ga-ewere ụkwụ gị achị enwu n'aka gị nwa aka m nye ọwago ọ na-adịgo ka a gachi n'owere nchi ka a chọọ n'owere nchi ịghọtago ka na-adịgo ka nna ka nwa ndị amịkịta tata niile onwe onye bịara ọzọ ha niile onye fụsịrị ya ofili ịmakwa na ya na ya eme ihe ahụ ka mụ na ya kwụọ ụgwọ ọma mmekwa ụmụaka ha kwugere m ike ha gwọrọ m akacha Lugotim si nọrọ ọdụ. Ofe ike ka nje nọrọzi n'ọdụ. Ha gbuwara m ike gbuo. Mgbatọkọrị ka ha gwụrụ m abacha. Erutere m ebe m ụmụ m na-achịzi m ọchị. M nọrọzi ọdụ nju ofe akụkụ nọrọ n'ọdụ. Ana m ebenazi ebena nanụ. Ụmụaka gwụrụ m abacha n'ike. Ọ na-abụzikwa nnata edina m edina. Echeni fene ka do ma ihe we sopu ka se mwete ga taku so kwa ha bu mebo it is kambere ngure kazu mama na aya be ko bia na wala mwezi roba ono do ga de ego mana na ma biko ona abu ncho enyo nsa dem kama na achi nwo i ga pusi afọ ọzọ ka enyo wazi ọ na-abụ nnọkọta nche mụ adaka mere m ihe ọ dị m ka adaka maka mmadụ nkịtị nwatọkọrọ maka akpara mmadụ nwatọkọrọ emebi ya
ụbọchị abụrụ egwu ekwu ụmụaka na-aba aka na-eche n'iru gị o nwere ebumnobi fa ji maka ya wee bịa imezuolu fa n'obi fa ejelu obodo nara obodo ebe afa na-eje ajọ mmụọ ya fa ajọ mmadụ ya fa ya ejesịa nata abịanyekwa gị ekene maka na ịdị na mbụ eme ife ọjọọ dị n'iru fa na ọ n'azụ ife ọjọọ dị n'azụ fa na ọ n'iru otu a ka ọ dị ya dị na mbụ eme ọ dị taa otu ndụ fere n'aka ọtụmkwasị na-emechagoro unu jebe na-egwu adịrị na afọ na ụjọ anaghị atụ afọ wee buru ụzọ mgba njenu ị na-ajụ nke ka anyị gị na-echa m otu a ndị adịrọ mma iji ajụ nke ka anyị ị na-ajụ maka ndị be m abịa mbe gị nya gbafere ọsọ o nwere onye mfụrụ gee ntị chee ka m bịa ọsọkwa gbana n'eluigwe sọkwa ọgbana n'ọnụ danda ngwa ife njika gbachitegoro nkịta kedu ego m a na-afụ akwakọrọ ife mmemme maka ya na-afụ eme ife maka anya ego ife njikwa agwa maka ndị uwe ojii mmere na atụtụrụ gị achịkọ ndị be gị jee wetara m ego m ma gbazikwa gị ọzọ Iho from bido n'okwu Obilisha. Okwu Obilisha? Nuru isi beni. Na achara. Achara nke akịta? Ebe a, mọrọ ụta. Ana m kọrọ. Na esi ka m were ya nụ? Ihe njiri esi nke were ebe na. Enweghị m ego mma enye nwe. Ka ya afọ ịkpụgharị mụ na ezinụlọ. Ife njikwa anaghị gị ana maka mụ na gị nwanne. Ewepụ ya mana okwu ego ka ekwu ego nye m n'aka maka na maka anyị nwanne ka m ji chọọ ka m meriri ebere ka m were nyaba na ka m werezie ebe a anyị na-ekwu okwu a na kedu akwụkwọ eji m agwa nna anyị na ana m ka nna ụta ka m fụ maazị bịa aka n'akwụkwọ agawa a na-abụgo nke m kenekwa ife na-ekwu mana ihe afọ m ka bụrụ akpụ na-edeghe nwe ife nji akpụ na-edeghe eme m egburukwu m akwụ
Hey! Hey! Ebe nna unu gara nke ebe mma sị na ya ka nna unu jebe ebe nna unu jebere ike agụgụkwana nke o jebe wee lụọ kịta ọbatabe mama afụrụbe m ya kemgbe na gị chụcha mmiri bata kemgbe ọtụtụ afụrụbe m ya gị shu mmiri anwa ọ nwụrụ ka isi wee fụ ya n'ụzọ maka anụrụ maka ya n'ụzọ fụkwanụ m biko nụ kemgbe arụ na mụ na ya na-abụ nụrụ edi na nwunye afụtụbekwa m ụdị nke a mebe ọ bụgodị na ọ ya apụ apụ ọ pụọ ọ na obele ọ nachite azụ ọ pụọ na obele ọ nachite azụ ma nke a chi ji nya nchegide ka ọ batara ụtụtụ ọ batara wee luo kịta ọka bịa bata fụkwanụ m nụ efukwa m egwu na-atụzikwa m mama nke a gbaragharị mụ na ka o si achọ na eje na nke maazị ofiri ọ na-anọra anyị afere so amaghị m ife anyị eme biko nke anyị wee n'ụtụtụ chọwa ihu dị oji bifo chi ji n'ahụ anyị ọsọ na anyị adịghị mpi eme ọ dịghị emebe etu ahụ biko oche ụlọ dịkwa nka papa ya nọ kapụ ozugbo ndị be ndị o ka nche echiche ka ncheta ihe mmemme nene ndị rie ma m ga-eso ka ihe enyi otu obi mpa ya bata na-aga ihe enyi ka ifedo n'afọ mma Maazị enyi ọmandịrị akalị gị na-esi m nọdụ mma ọmandịrị gị mma ọmandịrị esi m nọdụ mma n'ugbu a nwa ọra Chineke ya gba nkịtị gị bụ maazị enyi na-eme anyị ihe na-eme ihe a ọmandịrị gị mma ihe ụmụnna gbakọtara ọnụ site m ya ji eweta ego o dokwaga a na ụdị ori were ego ahụ ihe ịtụwasịrị ya kpụpụrụ ya n'ụlọ mkpọrọ maazị enyi ọmandịrị gị mma Igbo ndị uwe ojii kpụrụ dị mkpochie dịbụ mmakana dịbụ bụ ndị ori na-ala ike ahụ anyị butere ụmụkwụ ya ji kpochie mama emekwana eme ka mmadụ si bata ebe a kịta ife ị na-eme kịta ochi na isi adịrọzi gị mma mana akwụsị ihe ị na-eme mama ghọta mama ozugbo ngwa bịa ka abanye ime ozugbo ebezina mama nne ma bịa mama ghọta bawa n'ime bawa na mabịa bawa n'ime ana m abịa maazị enyi ọmandịrị nyere ụmụ gị mma ọmandịrị gị mma n'ụwa Keki na-echezi anyị mpa ga-abata echezina nna gị ọbatago ọbatabe n'ụgbọ keki na-echezi ozugbo ka njefu isi nduka ka mmalụgodo na onwe ego ya esi wee kpọọ m ma fụrụ nna gị ma ọmala ebe nna gị gaba ịnụgo baa na ụlọ nna m Hey!
Hey! Ọnwụ Igbo kato. Mama Kosi o! Mama Kosi! Mama Kosi! Mama Kosi o! Mama Kosi! Bịa! Mama bịa. Hey! Ọnwụ Igbo kato. Nke na-agazi ka onye dị ike mmadụ ọgụ. Ọ dịrọ m ka o si wee dị gị. Ọgụ m. Ebe efu kemgbe ụnya ka m ji na-achọ dị m acha mara m ebe ọ nọ. Ha! Ọ dị isi nji ndụ ka m na-eje kịta. Bịa mama ọnwụ Igbo unu ka atụla aka. Ọnọdụ arụ nya kemgbe ụnyaa ndị uwe ojii na nwoke ajụ isi ka okwu inye iri atụ na mmiri kele maazị enyi ụzọ aka m fụrụ ha ụzọ aka m fụrụ tisi ụnyaa ka mụ na ebe ka ọ na-eje bịa ụzọ aka ha kpụ ịhụ nọ ka nwa okpuru mara ka o si bịa ebe si ụzọ achọrọ ya ekwuru na nwoke a maazị enyi ajụka na-eme na ha nwa ka o si ụnyaahụ na-adọba nye ife ome chọwa adịghị Maazị Ofili mmadụ ọkwa n'ụlọ a. Maazị na-akpọ. Nne m. Nna ya ọ gịnị? Udo ọ dịkwa. Ike gwụrụ. Kemgbe abalị abụọ ka ndị uwe ojii kpụrụ di m tinye n'ụlọ mkpọrọ. Mgbe na-achọ onye enyere m aka n'obodo a ka eje kwupụta ya, o nwere onye kwere enyere m aka na ụmụnna anyị. Ike agwụgwọkwa m. So nwoke obi ọjọọ kachiri obi kpọrọ nwoke atụkpọ n'ụlọ ndị uwe ojii. Kedu ihe m na-eme kịta? Wetu ahụ. Ihe ị ga-eme, ị ga-eje na nke isi Ndụka ịgbasara ya. Ọ bụzie na dị nghọta ma akụ ya. Ka ọ gwazie ụmụnna gị ka ọ mara si ike gozie gị. O ihe m mere ka nje na nke Ndụka. Efuwa m Chineke kpọkọta m onye enyemaka. Chienyi efifi ọma Chienyi biko kwana bege ka anyị na-aga onwe ife ma biko maazị enyi kpere mmadụ na biko ka ịgwa ndị uwe ojii ka ha hapụ di m ịmụkwana di m ọfụma ịma di m bụ ezigbo mmadụ n'obodo a ọha eme aka ntụtụ ọha ewu ihe mmadụ ụfọdụ ndị ochi na-arị anya di m abụọkwa na ajọ mmadụ ịmọkwu di m n'obodo a di m ahụ eme aka ntụtụ ọha ewe ihe mmadụ biko ekwusa m ikpere na narị ọkụ biko ikpere m dị n'ala anụ m ayọ ka ịgbaghara ndị m biko gbaghara ya biko anụ m ayọ gị ayọ zọtọ zọtọ achọrọ m ime gaa n'iru maka ndị gaa n'iru ife emebi ya ọkwefu di gị rapịa ka ọ taa afụfụ njọ ife o metara mmecha ya ife n'obodo a okweru n'eziokwu na-emekwa ife biko mụ na nwa m na ezinụlọ m niile anyị na-agaghị ka ịgbaghara biko ịmakwana dị m ọfụma n'obodo anya ịmaka ụdị mmadụ ọ bụkwa ezigbo mmadụ ka ọ bụ biko gbaghazịala anyị kpọrọ nwa ozi n'iru sonye pụọ ka nje ebe m na-eje di gị unechara m nwa agụwo nwa m aka n'ọnụ ya gbakwa achọrọ m ife mmemme n'obodo a mmechaa ife n'obodo a Maazị Enyi Chukwu na-akwụkwa mmechaa ife n'obodo a mmechaa ife n'obodo a Ọ dị n'akwụkwọ mkpughe anyị. Agwara ya ọ dị ebe. Agwara gị akwụkwọ. Agwara gị akwụkwọ. Chere. Daa mmadụ agwara. Osimoko. Pita akpa. Ọgọdọ. Osimoko. Amagị dị ma ihe iwu oko. Ahụ amakara ụtọ n'anya. Owo dị bere bere. Madam Koi. Madam Koi bịa mụ. Nwaanyị ọma. Ka m kwuo eziokwu. Ịmafe omiri biko wa. Ọ bụ sọsọ ka ịmafe na-agba. Ị na-agba Chelsea top striker. Ị na-agba Barca. Ihe na-agba bụ Bolton Wanderers. Maka nke ikwu.
buru ụzọ pịa anyị nwa mbọ maka iji bido ebido inye m ego m ka m chọrọ ịmara ozi otondo na Pita achọkwana m onye Osimaka maazị m nwoke anyị a ga-esekwa ese igwe ọkụ steeti ọ dị n'akwụkwọ mkpughe anyị mana nkọnkọ maka ụmụ ofu ihe kịta kedu ebe ịkpọrọ ya dakobinie ga-eji anyị klaasị nwaanyị ọma ịgbanye otu otu mmanya ajụrụ ka nna agwa weta glaasị ka m nke a kpọlibezie ndụ na mmanya kpọliba ka o si masị enwe agụ dị n'akwụkwọ mkpụrụ anyị ọjọọ mkpughe anyị ọ na-agwọ ọpịa anya apịa ịmanya na-abụ nka ọjọlịkpọkọ ukwu wabi ọjọlịkpọkọ anyị gbara izuru ka eme nwa juru eju bodo Osimaka ide emesikwa ka isi eme kedu mgbe ọbụla nnọọ bụrụ sọsọ mmanya kedu maka ihe nkonye aka ọsọsọ mmanya ka anyị na ihe dị n'ụkwa ihe nkonye aka ihe dị n'ụkwa Osimaka ọkwa anyị na-ego onye onwe anyị mmanya ọ dị n'akwụkwọ mkpụrụ ewe biko chere m ebe a na-abịa ihe nkonye kedu ihe ọ bụ foto ndo gịnị ime ọ bụ adịrọzi mma n'ime ya pụgo ihe a ma ime ya nwụgo ka m na-akọwara ọ bụrụ dị nke ihe anyị na-eme ịpụta n'iro kịta ma ime ịtọgbọ ọnụ n'iro ị na-apụana ma ime ịtọgbọ ọnụ n'ime ike gị ka m na-agụ ọ bụ adịrọzi mma ka m gbara nkọkọ anyị ga-enwe ụgwọ na anyị enwe onye faka m eji megide wee na-erepụ afọ a na-achọ kọstọma oge na ha bịa ebe a na-echa na mmemme nwanne nwaanyị kịta nụ ọkwa nya wee n'ụzọ mmanya niile ha nwụchara ebe a nụcha masị ihe niile anyị enwe a bụrụ na mmadụ osi ndị anwa efu ndị anwa na-achọ ụwa ọrụ dị ka ihe dị ihe nke a ndị a kwụsịrị ọha bịa ebe ọzọ
na serious afia. Oto down go. Oto down go. Yan ba gen. Oto down go mo. Ezana be mi. Hai. Oto down go ma. Ezana be mi. Oh. Oto down go. Baba. Oto do. Ay awa. One why. Mo wo tondore ko gari ko na afuri si e mere fa. Otu obi ni woke. Mo abita agwa we furu otu one why ni. Aya so lo yana. Obi woke no kwa gina. Otu obi no woke ke ewo. Odogwu ke ewo. Chitikenga. Chitikenga o tondore eba na ewo. Robi. Mwa wo tondo na kwe nkwa na achọpụta na onye mere fan obodo a. Hey, Chineke nna. Enwe kene ewute m. Ekwentị nna m a na-agara aga akpọkọtara m akpọkọta ya. Ama m nọ. Mua. Ai. Otondo. Dapo. Tondi ka akwụkwọ m. Otondo akwụkwọ na ọnwa adịghị n'akwụkwọ mkpugharị. Ite akwa dị ha. Otondo mụ ana m achọ ibe akwa mba akwa ihe na-emebi. Pitapa. Kari ko man. Mimi megin. Mazi I don't like him koi. Anyị na-enye anyị nwoke Osiko anọkọta sai ka oje ozi nọ na-apụta. Ebe a ka anyị nọkwa o werukwa ọsọ gbachi ya taa azụ. Sai bịa furu na mimi aghọ n'ozu. Mimi nwa m. Mimi nwa anyị nchagbara ọsọ dị ebe a wụrụ n'ozu mimi dine. Ọtọkwa n'ọnụ ka m gwa gị. Ọmịmị Adam dị ife a. Ha? Adam mara mma. Baba kuja. Akara bụ efu eme azụ. Ndị ilo m enweta m. Ndị ilo m amụọ na anụ m amụọ. Gịnị na-ekwu n'ife a ma ime? Peter. Any from Nazika Google. Ọtụmọgba nọzikwa ife nke a eme. Ọtụmọgba nọzikwa ife nke a eme. Ọtụmọgba nọzikwa ife nke a eme. Peter. Hey!
agwa gwana m ọrụ na-eme biko onwe ni nsogbu ọ bụrụ onwe nsogbu ọtụtụ biko onwe ni nsogbu onwe mmadụ ọtụtụ